Ọ bụrụ na ịwụ nwoke tozuo ihe eji dimkpa eme, gị lụọ nwaanyị bịa nwere nwunye gị ụjọ, ị chọghị ịlụzu nwunye gị, ị chọghị ka marriage gị na ya bụ ọkọkashịa, ị hụrụ nwaanyị a n'anya, ya mụọra gị nwoke mụọra gị nwaanyị, enwe otu isi etoji ụkwụ, nwe otu isi tụgharịa ụkwụ, afọ ime acha n'aka nwaanyị ọzọ, nwa agbọghọbịa ọzọ na-awụ nwunye gị ahụ, amụọ nwa ahụ nwunye gị adịghị aware, bidezi nwa ahụ na-eto, nwunye gị adịghị aware, ụra na-eburu anya n'ọnwụ, enwe ihe mere ya echi, ihe nwere ike ịga wrong. Ọwụ na ikwupụtaghị eziokwu, ndị ji ụgwọ apology gị tenda ya, onye chọrọ ịgbaghara gị agbaghara, onye na-achọghị ịgbaghara ya dịbara ya na Chukwu. Mana ị ga-ekwurịrị ihe ahụ ị kwesịrị ikwu, regardless of how the offended will handle it. Ọ dị very very important ka ị hapụ inwe nwa hia, nwe nwa ebe, enwe ihe mere ya echi, something arakọ ụmụnne abụọ, ha agaghị ama na ha wụ ụmụnne abụọ before ka nwaanyị na-akpọrutele nwoke ụlọ iji mma ya silekwe onye chọrọ ịlụ ya, ha rịkọtago n'onwe ha elu before mma ya ka nwaanyị abịa jụwa ese onye wụ nna ya, ekwuo ya bịa cheta na ọwụ onye tụrụ ime nwa na ugbu, cheta na ọwụ onye tụrụ ime nwa ahụ a na-ekwu okwu ya, ya etie ya wụrụ ụmụnne abụọ a na-ele na fim ya rụkọwa egwuregwu dịka ọ naghị eme. Ụmụnne m, ọ na-emekwa ihe akwụkwọ akụkọ mmadụ somewhere ka a na-art na Nigerian movie. Enweghị ọ ga-enwe gị gwa nwunye gị na ụkwa akpụjele gị na ịtọọla nwa agbọghọbịa ọzọ ime na lekwe, mana marriage adịghị, ọ dịbeghị in the picture, ịlụbeghị, iwerebeghị ya second wife, mana lekwe nwata ọmụanyị ọzọ adịrịla gị ime, enwe ike hụ nwa ahụ, hụkwanụ that lady mụga nwa ahụ, ụmụ gị na nwunye gị mụrụ amarakwanụ na ha nwere sibling somewhere, na ha nwere sibling somewhere, na ha nwere nwanne somewhere. Ka ị hapụ imekpughe ọnụ, enwe onye ma otu ụbọchị ọta mmadụ nwụga ka oke na-anwụgharịga, enwe onye gị ụzọ garachalụ ya ekele Chineke, ka ọ na-ahapụ iburu nganya echi your single nwata nwa anụrụ zụwa nwa anọzụrụ gawa, nwunye ka ha zụrụ ka ị gawa, echi ụmụaka abụọ arakọ onwe ha ọnụ, echi ụmụaka abụọ amata onwe ha, ha agaghị ama na ha nwanne, ihe mebie. Biko, enwere secret kwesịrị ka ezuo ya, nwoke na-arụtụghị mma ezo kwuo ihe ahụ ị kwesịrị ikwu, hapụga ihe ọ ga-emebi, kwuo ihe ahụ ị kwesịrị ikwu, hapụga ụdịka ihu na ọ ga-eme gị, ọ dị mkpa ihu ahụ ya wuru ike ya wụrụ your tone, kwuo ihe ahụ ị kwesịrị ikwu, hapụ ihu na ọ ga-eme, ọ dị very very important. Enwe onye ji ụgwọ apology tender it, ọ dị very very important. Ụmụnne m, emechaa aga m adrọpụrụ unu the full video ihe kpatara nụ nji na-eko ihe na-egbo m ka ga ngalugbo ene ọwụghị obere ihe, nsogbu dị.